ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe gị, ezunori ezuna ori gị, agbana m ụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Gwa m ụdị uwe anyị ga-eyi n'ama igwe. Gwa m ụdị okpu anyị ga-ekpu n'ama igwe. Anyị ga-eyi uwe ọcha ya na okpu ọlaedo ya na kpakpando tụkwasịrị ya eji chọọ ya mma. Ụmụ ibe anyị ekene unu. Ụmụ ibe anyị si na ọ ga-adịrị unu na mma. A sị na agụghị ụzọ agụghị ọnụ. Anyị si ka anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ndị ichie, kene ndị amaala Igbo, kene Amadioha na onwe ya, isi ya fụrụ kwaba okpu. Anyị si ụmụ ibe na ọ ga-adịrị ha mma n'ụbọchị nke tata, n'ebe ọ bụ na ha nọ na ọ ga-adịrị ha na mma. Uke dị n'ihu, ha ga-anọ n'azụ, ọ dị n'azụ, ha ga-anọ n'iru, ọ dị n'aka nri, ha ga-anọ n'aka ekpe, ọ dị n'aka ekpe, ha ga-anọ n'aka ndị. Dịka anyị si kwuo na anyị nwawo ndị amaala Igbo, ndị amaala na-ewetara ụnụ ozi ọma nke a. Ozi ọma nke anụnwa anyị na-eweta si na aka ndị amaala wee na-erute ụnụ aka. Dịka anyị si kwuo ndị amaala ka anyị si wee kwadobe onwe anyị bụ ezi omume, ezu n'ori, agba na ama ọga, ịfụnanya. Ya bụ our national anthem. This national anthem bụ amaala national anthem. Ihe ndị amaala kwere na ya: ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe gị, ezunori ezuna ori gị, agbana m ụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Ya bụ okwu ndị amaala. This is our national anthem. Then our pledge. Gwa m ụdị uwe anyị ga-eyi n'ama igwe, maka ebe anyị na-eje bụ ama igwe. Our journey is to become astralite. Kama star ahụ na-afụ n'elu, that star you see, that is the journey. Kedu ụdị uwe anyị ga-eyi ebe ahụ? Anyị ga-eyi uwe ọcha in the paradise. Our target as ndị amaala, before you come and say nonsense, ndị amaala ka anyị na-agwa, ịghọtago? Ọ bụrụ na ị bụghị onye amaala, there is no need na-eje n'igwe, na-eje ịchọ gị onye ka ị ga-emezu ebe ahụ. So anyị nwa na-ejekwuru nna anyị nọ n'eluigwe. Nna anyị nke nọ n'eluigwe, onye anyị na-eji ime it is not by force. You don't want to go to heaven, is okay, stay here, nsogbu adịghị. We will go. Ịghọtago? Anyị ga-eje. We are going to become a starlight. The sun, anyanwụ, is the source of every energy on this earth. Go and do your own research. Everybody, people talk on Facebook because somebody say it in a good English and it's sweet. Sun scientifically handle every energy. Is the sun, not fire. So, what is the source of the star in heaven? Have you ever seen the star at night? What is the star doing there? Gịnị ka ọ na-eme there? Just so star every night ha pụta nọ na-ezuzugharị. Every morning sun will come and waka and go. Night moon will come and waka and go. What are they doing? So ndị amaala wee sị, our journey is to become eternity. Why this thing is eternal? Why should the sun remain for eternity and eternity? Your mother saw the same sun.
your ancestors saw the same sun. That so anyanwụ ahụ anwụbeghị. All those people have passed away, but this sun still remain. So our goal is to be like this, ka anyị bụrụ agwụ agwụ, anya nke na-anaghị anwụ anwụ. We want to. It's our own dream. And we will immortalize this dream and take it to eternity. Everybody have a choice. If your choice is to come here and go to Idumota na Alaba, gbasi ọsọ ahịa, enwụọ, enye gị nke ahụ aga, there is no reputation, there is no remembrance, no history about you. It's okay. Ihe onye chọrọ ka ọ ga-enwe. Whatever you want, you shall get. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. The seed we want to plant is to become like a sun, to become the starlight in heaven, to shine forever. That is our own dream. You gaghị have the private world. Are you going to tell me no? No. So if you, everybody have dream. But our own dream as ndị amaala is to be eternity. How do we achieve this? The sun is a fire. Every human being is made up of, according to all of you knows this, in elemental science. Every human being is made up of fire element, water element, earth element, and the wind element. Choose one. Choose one. I choose fire element. So, and every material must pass through fire. So if you don't choose fire, nwanne okwe ga-ekwechitere ya. You got to go. Ikwe ga-ekwechitere, unless if you voluntarily say, I want to become fire, then the fire will show you road to come to fire. But if you say no, then the fire will teach you how to be a fire. It will fire. Because at the end of the day, the intention is to refine. Because here on earth is about cooking. Oh, a na-esi osisi, because osisi bụ osisi to cook. Ọ ihe eji esi nri bụ osisi. Osisi bụ ihe eji esi nri. Earth means osisi. That is why we breathe in carbon dioxide from osisi. You got to, so osisi, every environment, if you na-akụ osisi ebe ahụ, all the whole environment, ka ya na-akụrụ osisi dị. Because osisi bụ ihe eji esi nri. Nwanna a ga-esikwa ego. Agwasị gị ngwere hapụ ukwu osisi aka akpara ya. Why eji gị that? Why did your ancestors told you ngwere hapụ ukwu osisi aka akpara ya? Because all this is bi ụwa ị ga-esi ala. The same way you come in, you will go. The intention of life is to purify you. The intention is to purify you. So either you voluntarily go to the door, and that is it. You just go there simply, harmoniously accept and go in with the peace and harmony. Is it okay? Then you will be handled by force. Otu isi eri na-enyo nsị. Do you see everything on this earth vapor through water? After they will rain through rain. So earth you see, everything is on earth you see is just pollution. Ọ bụ nsị anyụrụ anyụ. That is otu anyị si emerisi nri. After you eat, you shit. Earth will shit. That is why you see they excavate minerals on earth. They excavate crude oil on earth. So human being, that is why when you sweat, you smell. Because you are among those people who are rotten. Unless you go under purification. Fire. Every element will pass through fire. That is whether you like it or not. Because every element evapor. This thing's not us. And the problem is we just accept ignorance to being stupid. That's all. We just accept ignorance so that we want to blame, because we love blaming people. We accept ignorance for blaming. All of them, Eke ketere anyị ihe ọma, is Eke not fire? Eke is fire. Then the beginning is fire. So the intention is to go back where you came from, which is fire. So how do you become fire? Ị ga-agba n'ọkụ, ị ga-aghọrọ ọkụ. Ị ga-esi aghọrọ ọkụ. How do you become fire? How? Ụmụ ibe, let me tell you something. Do you think that Europeans like to make laws that go against their will?
No. There are laws in Europeans, laws here that Europeans don't like to make, but they make the law because everyday ndị Igbo nke kpara ọjị n'aka, nwa mmụọ emegbugole nwa mmadụ emegbugole nwa mmụọ, onye biri ibe ya biri. But if you see the amount ihe na-esi ebe ahụ apụta, ọ bụ ọnụ a ka onye biri ibe ya biri si apụta. Ndị si ọnụ a iji ekwu okwu ọ dị ka ọnụ onye biri, ịmanye onye biri ibe ya biri. Can you handle it? Can you handle onye biri ibe ya biri? Can you do? You can't handle it because you don't have that emotion to handle it. Ijeti ikwu ọsị gị, no, Europeans they have their own way. Which way? Is Europe not Earth? Is it not Earth? Nwanne, there you have to take the bull by the horns. Okay, from this world, live and let live. Onye biri ibe ya biri, nwa mmụọ emegbu ọtọkwa ya wụ na poor man. You should avoid the ọkwa ịhụrụ ndị a na-erikwe n'ego ndị mmadụ eji ego eji achụ aja. Ọkwa those things si n'ebe ahụ pụta. You don't know the consequence. You want to be a fire. Eke ketere anyị ihe ọma, orie netere anyị ihe ọma. Nwanne, that is not ya wụ okwu ụmụazị. Ọ bụrụ otu aka ụwa si akpa akpa. Ịghọtago? Ụwa move by sequence. Ịpụọ na line moto apịa gị. Ịpụọ na line moto apịa gị. That is the absolute truth. O nweghịkwa ebe a na-eji agbaga ya agbaga. If you come to Igbo consulting, what you talk about Igbo afa analysis, first of all, nna gị ga-anyụtarịrị spam ga-amụ gị. There is no smoke without fire. Nna gị ga-anyụrịrị spam ga-amụ gị. There is no how life will come without spam. So there is no need. You don't have to go far. These things are commonly common. Only thing is we lack knowledge. The sperm of your father, that is why if you go to hospital, doctor will first ask you your blood, your shit, your urinate. Your blood, nsị gị, ọbara gị, mamịrị gị, that is what the doctor will ask you. This is your sperm. It's your life sperm. Ọ gaghị asị gị jee gbọta ncha. Mba, ọ gaghị agwa gị like that. Because that's why you took your blood. Blood, your life sperm. Nsị nyụrụ anyụ bụ nri ị na-eri. Mamịrị gị bụ mmiri ihe ị na-aṅụ. Ị na-aṅụ mmanya, ị na-aṅụ nke ihe ị na-aṅụ. Ọ ihe ọ na-eche gị na mamịrị gị ahụ. Because all these three things nwere ebe ọrịa siri bịa gị. So ọ bụrụ dị isi nwere ụmụ agwa anyị na-akpagasị, that does not make any sense. We think that it makes sense. Look, n'amaala nke anyị na-ekwu okwu amaala ebe anyị nọ n'amaala. Ịchụ aja means coaching. Ịchụ aja means coach. Let me tell you how, because ịnụghị Igbo ịnụghị oyibo. Ịchụ aja, ọ bụrụ na ịkọ ugbo kọsịa ugbo, ahịhịa abịa too n'ugbo ahụ, ịchụpụ ahịhịa ahụ ka a na-akpọ ịchụ aja. Ịchụpụ ahịhịa ahụ dị n'ugbo ahụ bụ ịchụ aja, so that ihe ahụ ị kọrọ will grow. That is the meaning of ịchụ aja. That is why if you are playing a football, you have coach to coach your team so that they will compete with the opponent. That is what you are doing in the farm. For your fruit to bear a fruit, ihe ị kọrọ n'ugbo ka ọ mee ka ọ mepụta, grow and be fruitful. That is ihe a na-akpọ ịchụ aja. Ọ bụrụ ewu na ọkụkọ. You can do those things. Ọ bụrụ gbasaghị anyị, it doesn't concern us. But na amaala anyị na-ekwu okwu ya. Ịchụ aja is coaching. If you have a problem, nwanne, as long as na ọ bụghị ịrụ agwụ, because agwụ nọrọ onwe ya iche. Agwụ bụ about sickness. Agwụ is about sickness. But ihe eji wee kpọọ ya ịrụ agwụ is because somebody who is frequently sick. First of all, I have to coach you about exercise, food you eat, all those things you do that cause you sickness. First of all, I have to nurture you, because as na mgbochi ọrịa ka ọgwụgwọ ya mma. Ọ baghị uru inyere gị paracetamol while you still doing the same thing that make you sick. It doesn't make any sense. It doesn't make any sense. First of all, kedu ihe mere gị iji aya ọya? Ịkwụsịgo die ṅụbazie ọgwụ. O nwere ebe ị ga-aṅụrụzi dị ọgwụ,
ịkwụsịsị ịṅụ dị ọgwụ because ya ha ana mana ọ bụrụ na ị na-emekwa datin n'aka ọsoro gị ọya na-aṅụkwa ọgwụ ahụ that means ị chọghị ka ọ na ịghọtago. So that is the game. That is why ndị be anyị aghọtara ihe a na-akọ. They don't understand that knowledge is the key to everything. Ọwụghọ because somebody sị gị ịchụ aja ị ga-eburu now just wait. Ebe anụnwa ndị amaala gwara gị sị gị if you have a relationship problem, just for example, you'll come nsị gị na ị need coach how to live with a partner, how to live with a friend, how to live, then I coach you how to do these things. Or ị gaa na nke somebody ọ sị gị gbuo ewu na ọkụkọ ka your relationship gaba n'iru, ke nke ọ dị ka ọ ga-adị more possible. Ọ nke coachiri gị coach ị mara ka mmadụ na mmadụ si ebi ka onye si gị gbuo ewu na ọkụkọ, ka onye oke nke ọ dị ka ọ ga-aka wee rụọ ọrụ were uche gị to make a choice is your choice. You got to go. Is your choice. If you want to go there ga gbuo ewu na ọkụkọ, ibelieve go na igbuo ewu na ọkụkọ inwe ego, nsogbu adị. Ọ bụrụ na ị bịa here if you don't have money you are poor, nsogbu adịghị. Esi chọrọ inwe ego, nsogbu adịghị. Then aka ọrụ m because ego n'onu Igbo wealth. If you translate wealth in Igbo meanri akụ na ụba, that is plant and grow. Ụba ya that is mụba because seed ịkọ ihe ọmịa mkpụrụ ụba which is multiply. Then ihe mmụọ ga-akụziri gị how to plant something and grow it. The only way me I will make you rich. But ị gazikwe aga mere gị oke ite isi na ị ga-enwe ego, it's okay go. So that is it. Ịchụ aja bụ simple coaching here na amaala. You can do agwara ngo, you nwekwa right to do whatever you like, is your own choice. You got to go. So if anything you want to call your culture, you can call it, is your own problem. Amaala have everything. Amaala na amaala nke anụnwa anyị na-ekwu okwu ya, anyị nwere how to bury our dead, anyị nwere how to marry, anyị nwere how to educate our children. Everything we have it here in amaala. So we don't need anything. Anything we need, we ask Amadioha, our creator. Amadioha enye anyị. We ask our God who created us, because amaala, the foundation of amaala is Amadioha. Onye anyị na-eso bụ Njoku, because Njoku came and established this amaala for us. So anyị na-eso nyanwa ka anyị na-eso. Everything about his life, we have the life story of Njoku. Njoku biri 108 years before ọnwụ. So ihe ọ bụla anyị na-eme bụ nyanwa ka anyị na-eso. Exactly what he did, we are going to replicate. Don't add, don't remove. So ịmara nke ọbụla unu na-eme dịara unu mma, mebenụ, do for yourself. Ị ghara isi na mmadụ asị gị. So anyị agaghị ekwu maka na nwaanyị na-amụ nwa nwụọ ndị dị ime aga amụzi amụ. Mba. So everything about life we are going to teach about our people. Competent, to be competent. So if Ogbanje is not about self-knowledge, it doesn't make any sense in Amala. Because it's about ịmara onwe gị. Onwe gị bụ your animal nature. Because onyenwa bụ because mgbe a mụrụ gị as a child, you doesn't know anything. It doesn't. Do you think that your childish nature have ofugo? You just develop the mind, but the child is still there. So if that mind you develop is not competent enough to recognize itself, nwanne, that means it choke. Or when they say we choke, o choke o ya ka gasị na ọ mụọ na nwa ọnwụọ, because you got to get the meat, you got to get the interpretation. Just like in this na ga-enye ha 72 virgins n'eluigwe, ọ ndị sị na agwọ na-ekwu okwu. Ịghọtago? So meat, aghọtaghị meat, aghọtaghị nkọwa ya, mba. So when you hear Ogbanje, he's talking about self-knowledge. So here, our own is to let you know that your childhood nature, that is the nature of the mind, so that you can turn it to emotion, motion, or engine for you to grow. You can't because energy can never ever be destroyed nor killed. No, you can only transform the energy. So nweghị mgbe ị ga-egbu anụ ka ihe na-eme gị kwụsị. Ọ dịrọ possible. Only thing bụ na
ịbịa na Okeke amaghị akpụ isi ọmụma bụbarisara nkọ. Onye lụrụ gị ụwa abụrụ mmadụ, because there is no how Okeke ga-anwụ bụrụ Okafọ. Ọ bụrụ eziokwu. Everybody must carry their cross. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. There is no how nna nna gị ga-eloro gị ụwa. No. Ọ bụ nga ilo, ndị Igbo si ilo ụwa. Ọ nga iloro ụwa. Whether ma Igbo Okeke before ya bịa baa gị Okafọ now is you. Whether ma Igbo Okonkwo before abaa gị Okeke now is you nwanne. So isizi na m na onye loro gị ụwa before nwoke ọ nwaanyị ọ Ifeanyị, mba, onye ọbụla ga-aghọrọ mkpụrụ ya nwanne. Hapụ kọba na akwụkwọ aha dị, talk it there. Here in Amaala nwanne, ihe anyị wụ conscious community. We are conscious to the core. We are wide awake. Mmadụ isi na journey ya wụ to be a starlight. Do you know that we don't, nwanne, everything must be verified. Everything. Lekwa anya, visualize, verify ya before we validate. We don't say us no dey tie gara na aba. Mba. We don't do like that. We are building a community of future. So that anyị nwụọ, ụmụazị anyị ebido. I told you, go to Igbo land. Enwere onye ịma bara ọgaranya nwụọ, that the same company na-agakwa ka o si dị. Onye na-atụ ahịa does not have a business. He live by ihe chifotere. An importer bụ ihe chifotere. Do you know that? Mbosi achọ importer ahụ afụghị. Importer, information importer ji 95% bụ only him ya, because he is so curious about his business. Ọ chọghị ka mmadụ mara ihe ọ na-eme, ka onye ahụ ka secret ị gara ịgba n'ahụ. Ịmada one already. Ga jụọ ndị importer, they will tell you. They will always try to keep secret, because ọ chọghị ka next neighbor nye nọ na line mara secret o ji egbu ozu ka o soro egbube. Mba. So once a chọrọ ya afụghị, nke ahụ Ghana. Because now Ghana importer na Lagos ọ na Abuja, ndị niile wee importer, ụmụ ha, most of ụmụ ha nọcha obodo oyibo agụ akwụkwọ. Most of ụmụ ha n'obodo oyibo agụ. Onye ọbụla ji ego na Nigeria nwa ya n'obodo oyibo. Number one, ọ bụghị ya zụrụ nwa ya. So ya na nwa ya enweghị connection. Enweghị any fatherhood inside the children. Go and do your own research. That is why you see the celebrities, their children always be alcoholic or drug addicts, because there is no fatherhood. You got that? So onye ụtụtụ ụtụtụ ọ mapụna, n'ọnwa ụtụtụ ọ mapụna, o jebe n'ahịa. Mgbe ụmụ ya ga-eteta ọma ha, ụmụ ya jere akwụkwọ eje ha akwụkwọ ọma ha. So o nweghị ihe ọma ụmụ ya mere, o nweghị anything, no fatherhood connection, nothing about the children. Nwoke anụnwa bisie destin, and ọ gaghị ala gị ka ụmụ ya zụọ ahịa. Ọ dị very difficult ịfụ onye nọ na line nwa ya so na-azụ ahịa na line. Kacha echiche is very difficult. So ọ bụrụ na onye ahụ anwụzie, ka onye ga-anọchi anya ya n'ahịa ahụ ọ na-azụ, ohu nwabọ ya na nwabọ ihe werezie the business. Ọ bụzi nne ya nwe the business na sọsọ ihe ha na-eme bụ ha nwee the business, ha kpọta nwabọ ha na ya azụba kọmpanya. Nwa ya anọghọ di ya, nwunye ya anọghọ di ya, onweghị nwa ya nọ di ya. So that means ama ya echiene, that business ends there. So mgbe ọ bụla ọ nwụrụ, nke ahụ aga. These are facts. Go and do your own research. So the only thing mere ọ dịka this kind business na be anyị ọ na-emove bụ na because there is no job, there is no employment. So there must be a way ndị mmadụ should get money. So they introduce this business buying and selling. Mmadụ 2 million ga-eju na one line, and na-ebuzi ọya everywhere. And generator dị n'ime line ruru 20 million. Generator dị n'ime line ruru 20, plus suffocation, plus weather hot, plus generator inside the market. Every shop nwere generator. Ka nwanne, go and do your own verification. You come, because anyị na-ama ala bụ ihe anyị na-eme bụ to verify before we validate. The whole shop nọ n'ime ahịa agụta 170 for generator. Check the weather dị 30 degree up. The weather nọ 30 degree up.
Then check the population. Lagos can only enter highest 5 million legally. But the population in Lagos only ama eruru 70 million. Alaba only Alaba international market or suppose we contain more than 500,000 people. Go and check how many people there. He add generator plus it. You must see how health ndị a na-ebe aga how health they will be. So onweghị ebe a ga-esi wee zọ ndebe anyị. There is no way. Enweghị ebe a ga-esi atọ ha because their own is to go to somebody and say there is no progress. How can there be progress if you don't lay the foundation of progress? How? For you to be progressive, you must lay the foundation of progress. Mmadụ chiri echichi. Ichi echichi simple means wealth. Wealth simple means inheritance. That means your children will inherit what you produce. What did you produce? Ị na-atụ ahịa chi echichi na-aza ọnwa na-etiri ọra. Which ọnwa? Where is ọnwa? Because echichi wụ trademark. Ị nwere ihe iburu bịa ahịa. That is you produce something. Ị nwụọ ụmụ gị ichizie echichi so that ụmụ gị nwee ike ibenefit na mbọ ịgbara. But ị gara gachi echichi NT1 jara ọnwa na-etiri ọra ịnwụọ gị na ọnwa ga-anwụ. So our people, this thing bịara m agwa ụnụ ya onweghị any benefit. You don't have life. You are just ị na-ebi ihe chi fotere. Because number one, before you have a family, you must know what is family. Before you have relationship, you must know what is relationship, so that you can be able to breed a child. So this child will be useful. If not, nwanne atụrụ mụkwara ebini bụ aka nwa. Atụrụ mụrụ ebini bụ aka nwa. There will be no progress. That is why today children, onye na-enwebere ihe ọ nwere, ọ na-asị ya chọrọ progress. Progress of what? Ọkwa inwe inwe team, isi na you want to progress your team. Inweghị team ị na-achọ progress, iti agaghị eme. How can you progress empty drum? Iji eje ebe empty drum isi ị chọrọ ime progress. Progress ejebe where? Esi ebe jebe. Esi enweghị ebe esi eje. So this thing we are saying here is just what will be in Inner Builder Academy. Academically, nwanne onwerekwe nke na Inner Builder Academy nke ndị amaala na-ekwu okwu. There is nothing like jeje gbuo ewu, jeje gbuo onye ụwa. Yes, onye ụwa bụ mpagi, spam mpagi. We can dictate spam mpagi through scientific means. Kedu obodo o si, kedu afa ya? Because every name, as long as no original name, ọkwa Johnson Johnson, iwetara m Johnson Johnson enweghị m ji eme because onwere uru, onwere meaning. So afa Igbo nwere meaning because afa Igbo atomic name. Igbo is based on atomic structure. So the name, the surname niile ahụ no from atomic name of atomic number, because otu esi nwe atomic number 1, helium, this and that. That is how Igbo surnames are. So all the whole surname by atomic structure. Based on their surname, then you know the atomic number of element of. Mana iwetere m Johnson as a surname, Johnson abụghị atomic number, so onweghị meaning ka anyị dara ya ada. So now ọ bụrụ na if you want to be okay in life, then you must have a structure. There is no other way, man. Even if you want to be a businessman, there are processes for business. There is a process for business. If you want to work, you just literally na-arụ ọrụ, there are process. You cannot just be like that. A human being, unless you empty vessel. Empty vessel na just live like that. You can't live like that. We cannot continue living this way. In Igbo land, there is nothing, no rule and regulation. Nothing. No, absolutely nothing. Absolutely nothing. No rules, no regulation. Nobody, in Igbo land, nobody says tomorrow
this thing will be. No future. Nobody will predict what will happen next year in Igbo land. Nobody will predict. Everybody is hanging on hope. Hope from where? From who? Nobody have expectation of what he will achieve next year because onwere mkpụrụ ịkọrọ, nwere ihe ị na-eche, ihe ị na-eje ọsọ ihe chi fotere. Hopelessness. That is what we have today. That is why you see the crime. That is why you see, because crime bettered out of hopelessness. If you remove hope from people, they have no reason to live. If you remove knowledge from people, they have no reason to live. So they must have a reason to live. It's your obligation, not a choice. Because if you want to live at peace, you must make sure that the people around you are comfortable. Common sense. You said, nwa bekee come. They conquer you, they colonize you, they enslave you. Now you have found out this thing. What are you doing to block the loopholes that make them enslave you? What are you doing about that? You leave your own children vulnerable so that they can seek help from outside. Do you know that whenever you seek help from outside, that person giving you help will rule over you? If nwa bekee does not decide anything today, we don't have choice. Now, even now they are doing for president now, everybody is praying for CNN and BBC to interview Peter Obi so that they will have more hope that Peter Obi might be president. Or if European, any white man come out and say this man is okay, we will support. That is where their faith is. Because they have no mind. Enwere obi nke ha. Ihe everything ewu, kedu ihe nwa bekee ga-ekwu, kedu ihe nwa bekee ga-eme, ọ ebe ha na-eje. And that thing is suicidal. Ọ bụrụ a good choice. It's not a right choice. Nobody asking you that you must compete with anybody. It's your life. But by depending on an external body for your own survival, ọ bụrụ a very good choice, because that will remove your sense of human. It deprives you of a right of a manhood, human being. This is human mind. Yes, this is reality. Ihe bụ ihe na-eme na be anyị today. Anyị enweghịzi hope. If we see somebody about this presidency or this and that, nobody even have hope about what will happen in Nigeria. Why enweghị hope? Simple because enweghị hope ịkọrọ. Ọ ịkọ ọnụ hope na iwe nwere hope. Ịkọ ihe inwe hope. Onwere ihe ọ kọrọ. He will just say Nigeria is corrupt. Nigeria is not mekwatarism. So what do you want us to do? So we should be or die. Ka anyị nwụzie because Nigeria is not mekwatarism. Ka anyị nwụọ. No, ọ chọkwaghị enwu. Enwe ebe moto nwere accident ọ nọ n'ime ya, ọ sị na Chukwu save onye. God save me. God save gị, you don't have hope. There is no need God to save you. Because onweghị uru na-save gị na. So as I was saying, all these things is all we hear completely together. Wee na-agwa ndị be anyị sị ụzọ anọ nwa ha na-eje nwere ụzọ dị ya, nwere ebe ọ dị. First of all, maragodi onwe gị. Know who you are. Become somebody. That is why I ji say amaala will give you that access. Ịbịa na amaala, anyị ga-akụziri gị maka life. Inwegodi self of human, inwegodi human mind, inwegodi uche, inwegodi uche first. Then ịkpazie nkata, cherezie ka ọ ghọọ ngịga. Inwegodi mmadụ, become a human being first. Nke anụ nwanne, whether my Nigeria or may exist or may exist, human being will be here. Whether China or may exist or may exist, human being will be here. You got to go. So forget about country or government. Become human being first. If you are human being, you have rest of mind to think, calculate what will be from here to 6 months, 1 year, 2 years.
ka ihe ị ga-eme set a dream. Sun, anyanwụ ị na-afụ nwere goal, mmiri nwere goal, all of them have memory. Sun, fire have memory, water have memory, earth have memory, air have memory. All of them were memory. They have a mission. Human being, you must go and join those people who have a mission, because one coach of a train na-adọkpụ 100 coaches of train and they get in the same destination. One air flight na-eburu millions of people and then get the same destination. One bus na-eburu many people and then get to the same destination. So it's not must that you must be a driver, but you can go and buy your ticket to enter bus or plane or flight or train to go the same destination. You got to go. So the issue is not about just go to Sunday every Sunday, pray and go home. That is not what we offer you. We offer you a different thing. To be a human being, have sense. Anything you want to do in life, you might know the consequences. If you want to do analysis of your life, why do you behave like this? Nwanne o nwere ka onye asi akpa agwa. Then agba afa, which is analysis. Kedu ihe mere onye a ji akpa ụdị agwa? Echekie na his genealogy, na his genetic. Mara ma osi o ihe si na chi. Then ọ bụrụ na o si na chi, then anyị mara kedu ihe anyị ga-eme to replace this akparamagwa ọjọọ, which is all these things will be under coaching. First of all, knowledge of this problem. By solving the problem through coach, knowledge, education, interaction, one-on-one, by you putting them in practical method, you will see the change. Because once your computer have virus, if you reformat it, put a new program, you see a new computer. Scientific proof. Once you reformat the computer, put a new program, you see. But if you refuse to reformat the computer and put a new program on top, you know what happened. You got to go. So somebody, all of you have telephone, so you know these things, they are frequent to you. So if you want to solve a problem, don't try hallucination. If your phone have a problem, you go to mechanic, and the mechanic start to do hallucination. You guys say your phone. Hey, I will just mail like this. The phone now will start working. You guys say your phone. Then how then you guys in a problem as why in na happen a with telephone or TV or moto gị ị gara na mekanik ị na-aga Lagos tara ụzọ moto gị emebie ịrụzie na Edo ma ọ bụ na Ekwale moto gị mebie ị gaa na mekanik asị gị nwanne jee gote ewu na ọkụ ị gasị ya na arọ na-apụ this man nke bụ nje gote ewu na ọkụ. Yeah, that is the same thing ị mere na you say you have a problem, you got somebody say you ga gote ewu na ọkụ, you ga gote, that is moto gị mebie gaa na mekanik ọ sị gote ewu na ọkụ na ọ gaghị asị gote ihe injin kabụretọ adịghị mma, kabụretọ mere mmebi ọ sị gị jee gote ewu, ọ sị gị gote ka kabụretọ ị ga-asịgodo onye ahụ isi adịrọ gị mma dis man nke bụ nje gote ewu ntị gị na kabụretọ na-enye nsogbu. Ka ihe dị iche n'ime ya na ị gara sị mmadụ nna enweghị ihe na-eme na aga aga ịghọtago the whole family unu niile ihe na-enweghị ihe na-eme na aga na family unu ọ sị gị weta ewu na ọkụ, is it not the same? Ka ihe dị iche na moto gị mebiri emebi ọ fonu gị mebiri ọ sị gị weta ewu na ọkụ, o nwere ihe dị iche n'ime? Enwere ihe dị iche n'ime ya, ọ dị same thing. Or just like go to nke pastor sị gị ga-emere gị ekpere, is the same thing. Pastor sị ya ga-emere gị ekpere. When your phone spoil, nwanne anaghị emere gị ekpere ka phone rụọ ọrụ. If your motor spoil, anaghị emere gị ekpere ka moto rụọ. You must go to ka ịbụ na-akpọ ebe ahụ a na-ere njiri moto, ebe a na-ere njiri moto ama mere na Lagos ebe ahụ, ma ije na mgbuka onye nọ n'Ọnịcha ije na mgbuka, ịnọdụ na Lagos ị gaa na amamihe na-akpọ ebe ahụ akpọ bụkọladị kpọkọ na-akpọ eko gịnị, ije gote ya destiny dị ihe mebiri na moto gị ịghọtago, edoziere gị moto agabakwa, ịkpọkwa moto ka ọza, ịkpọ ya oku waa ọza gị. Kedu isi nke bụ ịgazikwa idozi moto gị dị ọbọdị ụka moto, ịgazi idozizi moto gị ya ọbọdị,
asịzi gị wetazi ewu na ọkụkọ ị na-agba ọ na-eme nwanne ide happen which ide happen nwanne which ide happen when your motor spoil you buy some battery asị gị jee gote battery na moto gị gote oruzie mgbe your body isi ọ na-eme which na-eme which na-eme nna nwanne ụna adịsị na-aka ụdị akụkọ a dịrọ mma ụdị akụkọ a ọ dịrọ mma iji ọbụrụ ebe a nụnwa our own is not like that nke anyị na-eme ebe a bụ nwanne if you want to have a successful relationship there are informations. Ọ bụrụ na ị naghị akụtuwu asa enwere plan eji akụtu asa ọ dị enwere plan eji akụtu asa nwee plan eji enwe long time relationship unintercepted relationship ọ dị enwere plan family problem ọ na-adị too much yes enwere plan for family problem so that this family will be in peace. All these things dị adị ọ bụrụ ọjọọ ije isi mmadụ na family ụnụ anaghị aga n'ihu asị gị weta ewu na ọkụkọ ke ihe esi weta ewu na family agaba n'ihu how enweghị na-eme na aga agasị weta ewu na ọkụkọ nwanne ọ bụrụ ya ịghọtago ọ bụghị ya ebe a nụnwa you can go and do them nsogbu adị ịghọtago you can do them ọ gbasagha anyị but ebe a o nwere ebe a nụnwa anyị nọ just wait when ị na build academy is finished enwere ihe ị ga-eme igwe nwaanyị that is the end of the story. Ị na-aga ọ na-achụ gị ị na-aga ọ na-achụ ị na-aga ọ na-achụ gị na nwoge ezo enwere ihe ị ga-eme igwe nwaanyị gị na ya biri ebe ọ sọkwa gị jee ije si ọ na-eche gị n'ụlọ isi godi ya na babe nne na nna ya ọ sị gị mba ya anaghị anọ sị gị na babe nne na nna ya jee biri na ya anaghị eche ebe a ka ya ga-ebi ịghọtago so all those things unu fụchara ndị nna nna anyị dechagasịrị ọ bụ ka unu ga-esi wee bie ndụ ka ọ pụọrọ unu ọ bụrụ ihe unu na-eme inwe ego dị adị inwe ego dị ndị Igbo kpụrụ ya akụ na ụba enwere ihe eji wee kpọọ ya akụ na ụba nke bụ mmadụ nọkọta o buru ite sinye n'ọkụ si ọ na-esi nri na-esi gịnị ka ị na-esi ite nwa ị na-esi oke ite gịnị ka ị na-esi ị ga-esi gide ite chipụta ego ndị ọcha ka ndị ọcha nọdị na-agba na Facebook achọ onye ha na-anata ego Buhari a na-eje China ebe a na-esipụta ego n'ite agada eje China bọịsị a na-atụ akwụkwọ ebe a na-esipụta ego n'ite mmadụ eburu egbe ji ịchọ kidnap makwa kidnap ọ na-ete risk nwanne oge ebe ọ na-esie ite site ego esie ite site ego ke ihe a na-ejezi kidnap ichebe a na-akụ ụdị akụkọ ahụ akọ nwanne a na-akụ ụdị akụkọ ahụ dawa information dị adị nwanne information wụsara enwere ihe kọrọ anyị ekwuwe ebe a ndị amaala enwere ihe kọrọ anyị nna nweghị eziokwu nke akwụkwọ ha na nke ọbụghị onweghị ihe a na-ezo ezo ihe ọbụla a na-ezo ezo fake anything ọbụla a na-ezo ezo is fake because ọ ya mere eji ọ na-ezo ya ezo fake because ọ na ezigbo verify validate visualize emesịa sị gị nenekwa ya enene ma ọ counterfeit ọ bụghị counterfeit ọkwa ya ọ bụghị nke a na-aja nwanne mba mana ha ama ya na ị gaghị ama gịnị ka a na-anwe ihe a na-ama ama ịghọtago onye ụwa there is no secret nna gị nwere spam ịghọtago chi ụwa gị nne gị nwere ovary kedu ihe a na-ezo mbụrụpụta ụwa gị your old spirit is your identity. It doesn't hide. Ọ nọ ebe a the energy nọ here on earth as long as no make here to heaven ọ nọ ebe a na-eche gị a sị na onye jebere ihe nche nso ụzọ ọ ga-ezu ijiji because ị ga-abịakwa n'ụwa again ịbịakwa n'ụwa o fuse kwe na your body again because ọ nọ ebe a so kedu ihe a na-ezo ezo olesi mụrụ onye ha amaghị ọ na-akọ ilo ụwa ilokwa ụwa that spirit will come and meet you ọ nọ ebe a ọ ya bụ ọgba nje oje mitie gị once iloro ụwa o mitie gị onwe gị na-eche gị n'iru na nsị ị nyụrụ bụ a na-akpọ ọgba nje nsị ahụ ị nyụrụ ya bụ ọgba nje ilu ha n'ụwa o jide gị ọ nsị ahụ ị nyụrụ bifo ọ sị gị ọgụ gbaa gị ị na-azọ isi onwe gị ọgụ gbado gị dị ị na-azọ nna ahapụ m aka nwoke m ha ọ sị gị gịnị ka ị na-akọ mgbe ọhụ gị desara m ihe ichere ihe gbara ọsọ bịa gafee enu ọgụ gbado gị ọntili imezie iyi ụwa wee nwee ike ifiri inwe wefere ọgba nje nwanna ịfụrụ ya mana ọnụleji ka a na-ekwu ọnụleji mana ya agaghị etikwa isi mmọnwụ ịghọtago
because e nwere ndị ga-eme gwa destiny instead of them to come and have a proper knowledge ha gasị n'azụ werekwe the same fake were jos nke ha mụtara n'ihe ikwuru n'ọnụ ga adịa na fake ha wekwere ibe mmadụ ọrụ wekwere ibe ọrụ because their intention in the beginning was evil. Intention is iri ọrụ onweghị mgbe intention bụ inyere mmadụ aka intention bụ iri ọrụ so onweghị secret nọ here once ị lụrụ ụwa ọgbanje your old spirit oge meet ọ na-eche gị ebe ịbịa ha n'ọgụgbado because ọ nọbụ ya your identity mbụrụpụta ụwa gị ọ nọ ebe a na-eche gị ime ha n'ọgụ gị ị na-azọ isi onwe gị ọgụgbado gị die ebe ka igbe eje that is why our people na-awụgharị today ha ma ha na ọdata ngudoro ha ọ na-ekochi m onwe ihe na-akpa arị anya ọ na-adị ka arị anya kochie gị anya mee gị otibere anya afọ ụzọ life is easy as I said life is easy simple jeje mana knowledge will the key to everything key to success good relationship good family rich wealth everything is knowledge. That is why we came Inner Builder Academy soon as possible ọ ga-adị available to the public ma onye ọcha o ma onye ojii o ma diki o ma hari o because ihe anyị nọ to heal the wound the word because word wound ọnya word bụ ọnya ọnya bụ ọnya ọnya bụ ọnya ekwere ekwe that is because of gravitational force ihe na-ama n'anya it attracts you ọdọta gị oke ga-agbụ ọdọpụta gị oke ga-agbụ ties you down you must master the law of gravity master the law of wind maritime law you must master the maritime law aerodynamic law you must master these things it's not by choice it's you must because if not eke erie gị if not this eke erie gị the life will eat you or tag nyam nyam tag akpụkpọ ị na-ene onwe gị anya ndị mba na-agbalị ị na-ene onwe gị ị ga-afụ sko boys kpatara ego kpatasi ego na-eri n'ezu elu bifo ịmara ihe na-eme na efu ya ọsị gị nwanne amazi m ihe na-eme m na ego m niile agbalịsiene ebere ga na-emeri o ọ na-agwa gị destiny ebere ị na-emeteri ya ebere ọsị nwanne ego ya agbalịsiene ị na-eme ibere ebe ihe nnebere na-emeri ya bụ na so this guy just no nwere ọ ihe m na-eche n'ime obi m si kedu ka mmadụ ga-esi wee kpata ego ya agbalịsi no matter how because enwere ike itetebeghị n'ụra you might do so many things na-adịrọ mma but as long as na inwe nne dị ego inwe nne dị ego because mgbe ị na-eme ya whether you know or you don't know nke ha gbasara gị but ijide dị ego mara na enwere consequence iji kpata dị ego ka ezi ihe mere ego ha ji gbarie that means enweghị right source because people you associate with will always decide your destiny if you associate with wrong people nwanne ịba na moto ndị ori ọsọkwa gị wuru milionia ịbakwara moto ndị ori o megị n'izu ome n'ọnwa ịhụ ndị a na-agwa na Facebook taa na-eme ha na-akpata ya ego na-agwa na Facebook don't worry nye ha time jee chekie jee Nwankwụ na Bagana Olympic worldwide jee Nwankwụ Olympic worldwide na Bagana ejesi ya agwụ Power Mike International ojiaka agbaji igwe champion of the champions GU Okeke Pocobros GMO Eze Okpoko n'Ọba Ekene Chukwu Transport na Nnewi Chikasin Eze Yinjinjim Agụ Ekwubo one gara ibe ya Claudio Analesio Udubonchi Eze Ego n'ihi ala John Nebolisa Maurice Ibekwe Akụchinyere nwa Fred Adudua ka ebe ha nọ Chifu Abulaziz Ude where are they? Ife na chi transport is Chukwu transport ọsọ ndụ Claudio Analetio Kalamazo ka ebe ha nọ
nwanne the worst thing ga-eme gị n'ụwa ahụ to associate with ndị nkịtị. Association of ndị nkịtị, that is the source of downfall. Association of ndị nkịtị wụ source of downfall. If these people are because ndị a na-agwa na Facebook ego ha erubeghị dị kpọta nekwe Sir Louis Ojukwu. Sir Louis Ojukwu the richest man in West Africa. Sir Louis Ojukwu the richest man in West Africa. The richest man in West Africa. Louis Ojukwu ọkpara erisi erisi. Where is him? Kedu ebe ọ nọ? Because you cannot differentiate money with status. You can't differentiate money and status. Enwere ihe na-akpọ status quo, nwee ihe na-akpọ money. They are not the same. If you build money without status, nwanne enwu nke ga aga. Forget that money. A ga-etu aka a ga-esi were onye ike gbugide dị ego ka a ga-egbugide ukwu isi gbugide ukwu isi ihe ga-anụ obere ukwu isi ha mere akata. Otu aka a ga-esi egbugide dị ego gbugide ntiri ukwu isi ha ada. Anyị bụ ka nna agbago because enweghị Abraham na nna. Enweghị Abraham na nna. So ihe anyị bịara to teach our people that there are ways of doing things so that ka e nwere otu ala Igbo dị, anyị ga-eme nwa ala Igbo paradise. Sị na m gwara gị ọ bụrụ na ọ bụghị ya call me responsible. Ana m agwa gị eziokwu. That land we can make it paradise. Nwere onye anyị na-ayọ biko because these people are full of poor mind, small mind. So hapụ ha, just do what is necessary, which we will not tell. Not what is necessary. That's all. Time will tell. Time will tell. Bro, about propaganda, Facebook propaganda. No. Anyị ga-eme ihe dị necessary to do. Then the land will become paradise in your own eyes. So ọ bụrụ abala Facebook na-eko na-ekwugheri Chineke abụ afọ ọnụ na-eyi paket shirt applies repress isiokwu taa. Ọ bụghị ịgbasi t-shirt ike abụ afọ ọnụ eji eje ebe ndị mere ya eme ebe ka ha nọ. Ichi ntị a mụrụ gị ịfụghabeghị ekere dị Chukwu n'anya, ịfụghabere ndị niile a nwere ego n'ala Igbo enweghị nke ị na-afụ. Ọwụ na ọ bụghị na e nwere ebe nwere conference ọpati teto na elumelu mmadụ na-efugoro ya na-abụghị mgbe o jere conference ị na-afụ ya. Ịghọta ọkwa na nna nwanne hapụ akụkọ until our people grow that na in their own community they can use bicycle. A millionaire can live side by side with a poor man. Until then, enweghị ebe anyị na-eje. Until because you cannot grow your neighbor isi onye isi na-ere. Your life is in danger. If your neighbor is not to develop, nwanne, your life nọkwa in danger. I'm telling you the fact. That is why our intention is to develop the lowest level of the mind. Make sure na everybody nwere interest. Nwanne, mmadụ anaghị eji aka ya onye na onwe aka ya tọrọ. You must have interest in this union so that you cannot destroy your interest. Why ndị be anyị na-emebisi our property in our land? Because none of them have any interest in Igbo land. O nweghị any interest. O nwere ihe o nwere n'Igbo land, he doesn't have anything. So o nwere ihe o lose. Ọchọ ọmụ ebe niile ọkụ, he doesn't lose anything. You have nothing to lose. So you must drag them to have it. You give them interest. If they don't have, give them. If they have job, they will not destroy it because ha nwere ọrụ. You don't give them that chance to na-akpụ trouser n'ike. Ejeje ebe trouser ịkpụ trouser n'ike ri stockings na anwụ ri slippers. Onye ọbụla na-eti egwu n'ala Igbo now. Egwu bụzi egwu and comedy bụ the lucrative business plus kidnapping in Igbo land now. On Nigeria sef. Egwu and the kidnapping ya was the most selling business in our land today. Nonsensical nonsense. No single knowledge. No science, no technology, no development, nothing. No sports, no activity. Nothing. Just ṅụọ Igbo, ṅụọ kaikai, pụta bịa mebere anyị aka. A na-eti egwu.
nwanne, the whole history of ndị Amerịka tiri egwu si na ego ha agwụrụ agwụ. All of them. Ndị niile tiri egwu na Amerịka ego ha agwụrụ. Even Michael Jackson ego ya mesịrị egwu. So nwanne, if you want to know how your wife will be when they get old, look at their mother. Nere nne ha anya. You want to end up ndị ha American people na-aṅụ mkpụrụ ahịa, mkpụrụ ọgwụ. Ndị niile na-eti egwu lekwe Britney Spears. Ha niile only few just Jay-Z na Puff Daddy bụ ndị nọ ọfụma. Ndị ọzọ niile na n'ihi achịkọta ekwu ọnụ. Ha maka ị ga-akọpị. Ihu ha na onye Amerịka tiri egwu prezidenti. Ịfụgana onye Amerịka tigide egwu prezidenti ọwụ gọvanọ. Ebe ahụ ị na-eje ụzọ adịrị ya. Ka ezigbo na egwu ekpiri high life, where is it? Everybody na-abụ a ga-ebute ego, I will get money, m ga-enweta ego, m enweta ego, m everybody gala I will get money very soon. Hey man, get na Igbo na-agụzi rap. Amamna na-agụ rap n'Igbo, onye ọcha chile eze ike chikwa ọzọ ya anki. Nna nwanne Amamna na-agụzikwa rap nke bụ n'Igbo, biko. Ihe ọjọọ bụ afọ ghọọ omenala. Ọkwa na omenala. Unu nwere ike iche na egwuregwu dịsị na ọkwa na omenala. A na-ata agụzi rap. Igbo kwa high life. Igbo bụ high life. Ọ ihe anyị nwa. But today now, always. Manakwa na rap bụkwa radical. Rap means radical because it's urban music and your children will be radicalized by rap. Ịma the consequence. Agbabazie egbe nwanne. Ọkwa ya next one. Kịta ya na-ebido. Next one was gang. Ndị gang na gang nka. And ịma bụ na bụ na o nweburu problem of cultism. So he join is a cultism now with this rap. Hey! California or Chicago ga-awụzi joke. California and Chicago ga-awụzi joke. Owuzie big Tupac na big. Owuzie Tupac and big West Coast and East Coast. Ebe aha ka unu na-eje. Isie na ike na nsogbu adịghị na-aga nọ. Awụya kọmen ndị amaala enyekere gbede. Amaala bụ enyekere gbede anya wuchiele. Anyị nwawo ndị amaala ndị si n'eluigwe gbadata jiri ama nke si n'igwe wee bịa. Nwere ihe na-echenji. And we are going back to heaven. Anyị na-aga back to eluigwe na-ama igwe. Nothing will stop it. I have proven to you. Ọwụ na ị mara ihe dị n'anyanwụ, mara ihe dị n'ọnwa, mara ihe dị na kpakpando, na ịma ya scientifically, ịma na amamihe m na-ekwu. Unless ma ọ na-emara ya, you can doubt because you don't know. I said if you know what is inside the moon, know what is inside the sun, know what is inside star, kpakpando ị na-afụ anya because onwe nke zoro ezo. Ị na-afụ anyanwụ, na-afụ ọnwa, na-afụ kpakpando. You see the tree. Once you know what the tree means, then you know what is this person talking to you here. Anyanwụ does not hide. Ọnwa does not hide. Kpakpando does not hide. But human beings are blind to see. That is why they are suffering. Ha na-ata afụ because they are blind. They don't see. Ndị ha anaghị afụ ụzọ. They don't see. Ha kpuru isi. That is why you see them. Sọsọ complain egbu a ga-ata, a ga-egbu a ga. Onweghị mgbe eji egbu ata. Onweghị mgbe mmadụ ga-apụta ụwa nnọọ were obi aṅụrị na-eso. Mba, ọ adị mgbe ọbụla onweghị mgbe egbu ha, onweghị mgbe ata ha. Nwanne, dream, immortality and eternity. Follow your way. Anyị nwa na-eso ụzọ njọkụ. Ị chọrọ iso ụzọ njọkụ? Enwere ihe oriri nakpụ, ezi omume ezi n'ori abụ na-agba oge ịfụnanya. If you violate the law, achụọ gị n'ụgbọ. Ọwụghị m ga-achụ gị n'ụgbọ. Onye agha anya ụgbọ, you don't see it. Ikwere ha ana ọbịa n'ime gị biri. N'ime obi ike ọ na-ebi. Mbọsị ọ bụla ị dakwara iwu o si n'obi gị pụọ. Ngụnwa ga-ejizi aka gị na-agazi ka pilot luzuru kompas. Ife ịmara ihe na-emenụ the plane. Ka ihe ọ na-akpọ ya. Aja ma ọsọ ngwa hit adịn alọ. Polisie. Ịghọtago? Ihe anyị na-eme, the journey, just ịmara ihe bụ to become a starlight. Ịma na ọ bụ ịmụ, your body will become fire. And anytime ọ contaminated with a wrong, ịmakọ ihe na-ekwu ndị ọjọọ. That is why we are separated from ndị ọjọọ.
ya achọghị ndị ọjọọ na ndụ anyị. We don't want ndị ọjọọ in our life. Don't comminate. Gị na ha nwere mmekọ. Inwe ihe ọbụla anyị nwere anyị ga-enye ha. We sacrifice to them, give them food, give them job, give them everything. But pray for this mmụọ gị, the holy of the holies. Keep it for yourself. Ya dịrị na mmụọ